Ndewo, aha m bụ Ijeọma, onye na-ewetara gị nkụzi Igbo. Taa anyị ga-eme Igbo proverbs, ilu Igbo proverbs, okay? And then we have a special guest, Eudora. Eudora is a fellow Igbo teacher here on YouTube. She has a channel which I will be linking below. So we'll be doing these proverbs. I will explain some, Eudora will explain some. And some of this will be on her channel. So you watch some here and you go over to her channel to watch the rest. Okay? Igbo proverbs. Ndewo ndị be anyị, onye ọ na-anụ ya bụ Eudora Chukwuka. Ewetara gị nkụzi nke ụbọchị nke taa na Igbo proverbs. Ebe a ka anyị ga-akọwa ụfọdụ Igbo proverbs ị na-anụ ọ ndị mama na ịghọtaghị nkọwa ya. A ga-ewetara gị nkọwa ya n'ebe a. Gee ntị nke ọma, ị ga-aghọta ọtụtụ ilu na nkọwa ya. Ka anyị bido. Nke mbụ, were ehihie chọọ ewu ojii. Were ehihie chọọ ewu ojii. Okay? So, ewu, gịnị bụ ewu? Goat. Ehihie, afternoon or daylight. So what does this proverb mean? It means that you should look for the black goat in daylight. Look for the black goat in daylight. Why? Because it would be hard to look for it in the night, isn't it? And a similar proverb in English would be, make hay while the sun shines. Okay? So, ọzọ, were ehihie chọọ ewu ojii. Chọọ is the look for that. Okay? Were ehihie chọọ ewu ojii. Okay? Ebe onye bi ka ọ na-awachi. Ebe onye bi ka ọ na-awachi. Ebe nkọwa ilu nke a pụtara, there is no place like home. No place like home. Nkọwa ilu a bụ charity begins at home. Ebe onye bi ka ọ na-awachi. No place like home. So wherever you live, you try to do what you have to do in order to maintain good living. So charity begins at home. Bụ nkọwa ilu a. Daalụ, daalụ. Ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ala n'ili. Ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ala n'ili. Ijiji will fly, the house fly. Okay? Ozu is a dead body. Ili, grave. So the fly that has no advisor, onye ndụmọdụ, follows the corpse to the grave. So it is good to have advisors, and not just any advisors. It has to be good ones. Then you actually listen to them, okay? So that you don't, there's some mistakes you can avoid just by listening to great counselors. So the fly that does not have a good advisor follows the corpse to the grave. Ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ala n'ili. Akwụkwọ juru n'ọhịa ma aba achọwa ọkazi. Akwụkwọ juru n'ọhịa ma aba achọwa ọkazi. Akwụkwọ ebe a will leaves, okay? I mean, akwụkwọ mean like book and things. Man, ebe akwụkwọ leaves. Ọhịa, forest or the bush, okay? Ọkazi is a leaf that we used to cook soup. So there's lots of leaves in the forest, but when one enters, he looks for the ọkazi leaf. Why? It just means that when you see a good thing, you know a good thing, there's no competition, okay? And you just go straight for what you want. Lots of leaves in the forest, but when one enters, he looks for the ọkazi leaf, okay? So a great thing does not have competition. And ọkazi is a leaf that we used to cook ọkazi soup. Akwụkwọ juru n'ọhịa ma aba achọwa ọkazi. So, nilu niile anyị gere, all these proverbs, which one are you going to use? Because at the moment when you learn something, make sure to use it. Which one are you going to use? Like in the next 1 week, use it in your conversation. There in the comments, okay? And chetana the rest of this ilu nona web channel Eudora, okay? Giga Eudora na akuzuku Igbo, okay? Hukusa akuzi Igbo, okay? Gwandalo o na asuku Igbo, kodi.
Bye bye. Bye bye. Ka dinu. Sabakwu Igbo.